Ọhaneze ndị ọma unu abụọla chi. Asị m ka onye chiri ya zere o ji ngaji eri cheta onye ji aka. Na nke taa bụ Fraịde Nkwọ abalị 23 nke ọnwa Eprel afọ 2021 ka anyị kụọ ya gbodom gwomgwom n'akwa akụkọ nke taa. Chinonso Ugorji bụ aha m, CPC Onye Nkuka. Anyị wenye ife anyị lụta n'ụwa nọ. Okongwu chalụ n'ụzọ. Na Vanguard ka anyị hụrụ isiokwu ndị a n'ụtụtụ a. Anyị na-ekepụta ọgbọ ntuli aka elu ọhụrụ ya ka INEC na-ekwu. Kwụsịnụ ịdị na-anwụchi ndị ntorobịa Igbo aghara ya ka ọhaneze ndị Igbo na-adọ ndị agha aka na ntị n'ihi ebubo inwe mmekọ ya na ndị na-achị ya na ndị na-eyi ọha egwu. Anyị kwụchi m n'azụ pantami ya ka ebi ọchịchị ala anyị na-ekwu. Aṅakwala ntị n'oke ọbụla na-akpọ ka pantami gba arụkwaghị m. Aṅakwala ntị n'oke ọbụla na-akpọ ka pantami gba arụkwaghị m ya ka otu Miriki na-agwa Buhari. Ebe ndị ọkpa egbe ọkpọla otu ụlọọgwụ na Kaduna tọrọ ndị ọrụ nọọsụ abụọ rie mbọ ya ka hụrụ na Vanguard n'ụtụtụ a. Na Daily Post ka anyị hụrụ isiokwu ndị a. N'ihi ndị ọkpa egbe Matawale enyela iwu ka emechie ahịa ndị pụtara ihe na Zamfara. Al-Qaeda akwụmchim n'azụ pantami ya ka Buhari na-ekwu dịka ọ pịasịrị ụmụafọ Naịjirịa. Al-Qaeda otu ndị alakụba pịasịrị onye isi ụlọ ọrụ DSS Amakri n'ihi pantami. Otu WHO adọọla aka na ntị banyere ndị wakpo ọrịa akpata na mba ndị Afrịka na nso nso a. N'ikpeazụ na Daily Post ka anyị hụrụ isiokwu a. Ọchịchị Buhari na-akwado enweghị nchekwa na mpaghara ala Igbo ya ka Nnamdi Kanu na-ebo n'ebubo ya ka hụrụ na Daily Post n'ụtụtụ a. Na The Sun ka anyị hụrụ isiokwu ndị a. Na-abata na arịrịọ pantami ya ka ọbịa ọchịchị ala anyị na-agwa ụmụafọ Naịjirịa. Ebe ndị a na-enye enye ịbụ ndị ọchịehi egbuola mmadụ 4 na Benue. Naịjirịa na-agba mmeo ya ka ọbịa ọchịchị ala anyị na-ekwu maka mkpụrụ na nke onwe n'ụzọ ego. Ihe mere anyị agaghị akwụsị mfanye aka n'ụkwa ịbagidere ya ka otu Jusun na-ekwu ka anyị hụrụ na The Sun n'ụtụtụ a.